amaghị mma eji chọọchị kwere anyị ọnya chọọchị emee na anyị arụ anyị na-emezi ka ndị ara ka ndị mumu chai share the video onye ọbụla sọrọ ofu inyere m aka mana ọ na-ada ọjụ na-akọrọ m akụkọ ụbọchị tata ntecha gị ụtarị a ị ga-akwụnye ego na akaụntụ m ị ga-enye m ego J-E-S-U Jizọs nwa